na-eze. Chai alele. Nwa ịtọrọ atọ. Ah, ewo ọkụ wasi adị o. Egwu nwatụbụ enugwu amanda na-eze. Ee, ee, ọkụ wasi adị o. Egwu nwatụbụ enugwu amanda na-eze. O wee bụrụ egwu Toski Moti bụ onye nnukwu kwụ n'ọmụ n'ebe. Ife kosa. Oyi gbogbogbogbo. Ị chọrọ ịbọ m ya bọ? Ka ị melụ mbara. Ọkpa from 3 months. Ife gosa ndodogwu onumekeneyi. Ịmakwa. Ezoghị mụ na gbogbo nọ ya dịlịghị mma. Kilienu nwoke, nwoke bụ Holy Communion ndị nsọ. Nwoke n'inwelu ngabasị. Ife gosa ndụ nwoke ọma n'inwelu ngabasị. Ife gosa ndụ ude gị na-edezinu. Abịa n'Ọnịcha do, ude gị na-ede, ude gị na-ede, ude gị na-ede, ude gị na-ede. Ife gosa ndụ na m ekene yi. Ebisi weta ego wee kpọọ mụ. Chukwu nyekwa gị mmaji mmaji. Amen. Chukwu ya nyekwa gị double. Don't worry, ọlụ ka na-abịakwa. Mụ na akwa na nọbafụlụ, ọkwa mụ na mụ ya bịakwa. Asịkọgwọ gị, akwa ifụlụ ya na platform. Ọ na-eziokwu. Ka nzukọnụ gị Ifeanyị. Ezenụ mụ na akwa ọba. Kirie n'anya, onye ọbala tule nakwa ọbala ọla. Ifụkwala akwa. Triple B. Latest update na address ndị ọba. Osimutoski, nwata Igba nwe ndidi. Akwa wee kpegbalụ m ekpe.